So, our elder is praying for this cow. Because wepu no men are not in an Igbo. Amen. No, you see? Yeah, you see? I just said you don't know. I am not a fan who don't know. You see? Now you don't think I never done a car now. You're putting all the career career. Now for Jesus Christ, you on your mind. Ah, man. Come, boss. Now fun now. Now, once, as well. Go on, get ahead of me. Okay, I ain't wearing none. Bang. They do now. You could was an open. So, Kaka to Zia, Yabuifi. Yeah, on a follow ya. You got the food there to sell in here. That about 25th of August 2023. Brombus, His Royal Emergency, Igwe, Ugochukwu, Rufus, Iloduba, Eze-Ohanyelu 2 na Aguluzigbo na-eme emume ifeji ọkụ maọbụ ịwa ji ya. Ọ ga-adị egwu. Cheta ka nsi wee gwa gị na mwa bụ Maazi-UC na ndị ụlọ ọrụ nke awụshi. Obere oge anyị agbafe ya ọsọ. Ọ ga-adịkwa egwu. Ọ ga-adị egwu. Ọ ga-adị egwu. So all my fans over the world, I think gather and be Igwe. Mana tupu m agawa n'iru, mmebugodu ụzọ jebe anya ma nne Treze ka njeme gịnị ka nje mezue nkwa ekwere maka ibunye wishie. So ọnọfọ na ndị ọrụ na-aga n'iru, ọrụ na-aga n'iru. Aha kara aka adịghị eri nwa ngwọrọ. Ndị ọrụ na-aga n'iru. So ọnụ mana ya anaghị egosi ihe nwere ọbara n'iru akwụkwọ anyị maka ndị nwere akwụkwọ bụ Facebook. So ụmụnne m, anyị arụ n'akara ibe ya. Anyị arụ n'akara ibe ya. Ọ na-afụ ka esi eme ya. Ndị ọrụ nọ n'iru. Ndị ọrụ nọ n'iru. So ka ngosi m onwe m. Ọmụnwa bụ Mazi-UC. Okay? Onye o mere amalogo. Igbo bụrụ nze m ọzọ. Ndewonu. Tosara m ife ozi a, ifo na so aya ma ngosi ebe ife nwere ọbara dị. Ndị nke m ndewonu.